Igbo ekene m unu. Ọkwanụ nwanne unu nwoke bụ Mazi Okeke nọ n'ọgbọ. Ana m asị nke ọbụla onye chiri ya zee. Wee na-asị na ọ ya adịrị nwafọ Igbo ọbụla mma na Eke na Orie na Afọ na Nkwọ ise. Wee welizie ya wee na-anabata unu niile n'ụwa gbaa gburugburu n'ụzọ pụrụ iche n'oge emume inu Igbo, asụsụ Igbo ya na omenala Igbo, maka na omenala anyị dịkwanụ mma. Mana tupu m aga n'iru, ka anyị matakwa ama na inu Igbo bụkwanụ mmanụ nri ndị Igbo ji eri okwu wee na-achọkwa n'okwu mma, maka na inu dịkwa na gboo. O si n'aka fere aka wee lụọ anyị aka. Ọkwa ya kpatalụ nsịkọ ji wee sị na ife mere ya ji eje iru eje azụ bụ na chi ya kwere ya nkwa, ọ ga-akwụ ya nkwa. Ọjụ nke chie ọ nalụ ya ndụ ya, ọjụ nke ọgụ ya ọ nalụ ya nwunye ya. Nkọwa wee wụrụ na ya ghara eji na anyị na-eje ụka wee si na omenala anyị adịrọ mma, ma ọ bụ rapụ omenala anyị, maka na omenala anyị dịwakwa na gboo. Maka na ọ bụ na atịrị nwa ọzọ atịrịla anụ nwa ogugu ọzọ dịka ibie wee wụrụ na ọkwa na ikpere ala ka nwa ehi ji aṅụta nne ya ala. Nkọwa wee wụrụ na inwetuo onwe gị ala, inweta ife ị na-achọ maọbụ inweta ndị ga-enyere gị aka. Ọzọ dịka ibie wee wụrụ na enwesịrị ya ma ngụrụ nwa akwọ n'azụ karịa ma nke o bu n'afọ. Nkọwa wee wụrụ na ife ọbụla ị na-amụrọ maka ya ekwukwenye, kama kwuo nke ịma maka ya, maka inwe ike na-agọrọ nwa ịkwọ n'azụ ịmara na mgbe ị na-efula anya na ọ ghọrọ ụtọ lacha ị na-agọrọ nwa ịkwọ n'azụ. Ọzọ dịka ibie wee wụrụ na ọ bụrụ na enyi kọwa ọrụ ọ dị mbe ka gbara na mmiri, nke pụtara na onye ike dị mebe ife ọ dị onye umengwụ ka ife afọ na-eme ọ dị mfe. Ndị be anyị awụsa n'ọwa ebe a ka ọ dị na agba nke ọzọ. Ekene m unu, kene ya na-emere unu ife, kene ndị unu na-emere ife. Mbọsị nta ka anyị chọọ na owele mgbada, maka na ntị agwụgo n'ọfịa. Letekwa na onye si na isi ya ada abụ okpu ọbịa ka anyị were ite ọ na-akụtali okpu aka ka anyị makọ ya ekpu. Ndị be anyị ekene m unu, ka emesịa. Ogbu ọja kpọlụkana m na maka na ije dị anya.